nwunye gị chọọ ịgbago ụgwọ ihe ụmụ gị ritere n'aka ya na stọọ ebe i bidoro ya stọọ ụtụtụ ka eji agba ụgwọ ahụ anyị tupu agba ụgwọ ahụ a na-ebu ụzọ kọọ ọnụ ka nyaa iwe akpasuru nyaa ka a na-eji abata agba ụgwọ ahụ and abịa nye gị bil ihe ụmụ gị ritere na the shop ịbụrụ gaiman ọ ga-akwụ ụgwọ lagbuo ijere ka agbakọba bikos ije ka gị na-agbakọba nwaanyị a ga-echetagide ihe o chefuru echefu ọ gara eke esi eweta o buru ụzọ ọbịa ụrụkọ ọnụ ahụ ka nya ahụ ore otu ya ụzọ ụtọ kpọta gị achọrọ m ka anyị mee shek ihe dị n'ego a maka na chọpụ a na-adazi ada ahụ mgbe ị nwere ohere ya maka ịdị enwezi efe m o nwere ebe ị na-eje nwee efe dị rilas o nwere ebe ị na-adị hapi ịbatara na be m tụọ na ọta ịga si gbakọọ ya ibidoziri nke ọfụ anyị bidoro ọfụ anakụsiri m ya nye m ego m orebido esi ya butere ara akwụkwọ ka trọbụ ghara ịdị n'isi otu ahụ erebipụta akwụkwọ Chiamaka nwa gị nwaanyị bịara ebe a ṅụọ zobo Ekene aṅụọ nchọtụ ha nchara na-abịa ṅụọ ya pụtara ihe a ọzọ Ugochukwu bịara ṅụọ viji milk ebe a na-aba mbịa edere m ebe a ụbọchị mbụ ịgba m were iburu ụzọ na-eme nke ọ na-agwara gị ị na-elegodi ya n'anya mgbe a nwunye gị esi ele nwunye gị mgbe ọ na-agụ ya ọ ṅụrụ zobo ọ ṅụrụ ị na-enye m ọbagọrọ gị ụbọchị mbụ isi m were 3000 were gbaa keke wee kpoju ụmụazị ebe a ji elegharị anya ọkwa ya edere m ya ede ebe a ọrụ ụbọchị mbụ gasị agwụ jọsara agụrụ gị ya ọrụ ụbọchị mbụ gasị agwụ mana pin enyere gị bụ 50,000 ị ga-ejikwa nwaanyị were 50,000 ahụ ma ọ bụ na inwe ihe ọ bụ na ozu inye ọnụ ọbụla ka a na-agbakọkwa ọ bụ not forward ka a na-eme na family carry over ka a na-eme na family iwere hapụzi ime ihe ahụ ha kwuru iwe hapụzi ime ihe ahụ o kwu iwe debe arụ na-enwe ihe sị maka ọ chọrọ ife isi ya oke ike ka agbakọrọ ya n'isi oke ịchọrọ ife isi ya mgbe nhazie ntị ọrụ ụbọchị mbụ nhazi agba ebe anụ were ego jee goro shawama taa bikos ya gara ndị enyi nwaanyị na-ata n'iro adịghị ekotara m ya ebe a ị na-ele nwunye gị ị na-elekpu ebe ọnụ inwere option oke eje taa chọọ ma chọọ ma ego ole ketara ya eje m ebe ụmụ na ụmụ m ma ata chọọ ma 9,500 ọrụ oke gị na ndị enyi nwaanyị agwa gị reason and he may accept ọ bụrụ mgbe ihe egosi ibu mgbe a ọ dị na-adịghị ka ọgbakọta gị ebe 40,000 ọ bazi uru gị gbagabara ịgbakọrọ ihe ọya ka ọ dị ọbịa so ihe emeghị ihe m 50,000 ọhịa ọ pụtara ya edere m ya ede ịlakpuo idebe gị na-eme ya ihe anọ ya kọrọ kịta na-akọ ihe ya kọrọ kịta na-ajọ ka eji 50,000 ịchọtakwara m ihe ọgọ ụbọchị ọgọ jere ụlọ ọgwụ ịgba mgbe ebe a were 10,000 naira ji ụlọ ọgwụ edere m ya ede ọgọ ịnwan ị na-afụ na ọ bara 60 ebụrụ ga ama gịnị ka ya eme ọ bụrụ na nwunye gị pụta n'ụtụtụ kọcha agha ọnụ nwunye gị kọrọ ga-adị iche ka esi arụ ọrụ famili ọ dị ụzọ igwe esi arụ ọrụ famili a na-arụ ọrụ famili n'ụdị bụ na di na nwunye ịkọ ọnụ dị iche from ihe famili na-ekwu because ihe nji wekọtara ọdịiche bụ gị na nwunye gị kọọ ọnụ n'abalị ụtụtụ ọ pụta ọ bịakwa gị na gasị agwụgo anyị esite n'ebe a na-asị ofe tata mbọsị ụka bụ ụka nne nwa ama nwa efe anyị ga-eme ya n'ụlọ ụka enye m ego e ga-eji si ofe sestu si ezigbo nri ya kwara aka wee si a ga-enye m ego ka ọ gbagote ka esie nri ahụ kwa aka sie nri ọwụ ka nne ka a na-eme onye m ego mụnakwa na gaasị adịrọ Chiamaka a na-ejekwa lesi o mechie dọọ ịsa dị o mechie dọọ sị good morning ịsa dị emechi dọọ obere ọgbara n'ubi ị mara good morning ị mana ihe ya ewe ya